Center for Research Igbo History and Culture. Today is Monday, the 14th of February 2022, and we are here at Nneyi, Umueri. The whole of Nneyi is agog. It is the fourth and final day of the ARO festival, ARO cultural festival, and all over Nneyi they are celebrating, they are rejoicing. Nneyi is one whole party scene as the people celebrate the feast of the ARO oracle. It's masquerade after masquerade. Today, the fourth and final day of the ARO Igbo cultural festival. Goodwill World TV is reporting for the Center for Research in Igbo History and Culture. Bịa kọọrọ anyị maka egwu nwa. Omenala Umueri nke mgbe ọbụla isi Igbo niile ma ndị kwere mmadụ na-ekwere Umueri bụ isi Igbo a na-agba na-akọwe na-emere ọnụ n'Igbo na-ewu ka o si dị n'Igbo niile gbata dudu ahụma ka e na-ebu o si n'aka ndị nna wee luo anyị aka ọdụ okomis daylight ọ bụrụ ọgụ ọ bụrụ ụlọ ka tusuo n'ebe ka o si wadị taa ka anyị na-eme mmụọ iji gosi na ara ka a na-agụ n'olili Umueri olili Igbo niile Igbo na-ezo ka nwanne eme ya mbọsị a na-agụ arọ olili Igbo na-abịa were ọjị ha ndị akpọrọ ha ma abịa were ọjị gosi n'ihe Igbo ka a na-eme n'ebe a ka Igbo bidoro o Igbo ere na Umueri ka o bidoro anyị ghọtara n'anya lasị asụ ya egosi Igbo chukwu ụgbọelu Umueri mee ka Umueri bụrụ isi Igbo na anyị agaba n'iru aha m bụ Chukwu na-eru nwe ọhịa abụ m onye Ekpe Nneyi Umueri mmụọ kpara na mmụọ Ọlụka jeneral n'ime Ekpe Nneyi Umueri ime Ekpe Nneyi Umueri onye na-ebe bụ chairman Alụfosis Okeke onye na-ebe bụ chairman youth Chikele Udemba so ya bụ chairman Iwamụta chairman mgbakọ unu gba ndị Igbo na-ege unu ntị ihe unu na-eme bido n'ịkọwalụ onwe gị. Nke mbụ na Umueri anyị na-emekọ bụ ada ka anyị na-eti anyị agụgụ arọ mee mmemme egwu arọ tata bụ etizi aba wee chịkọta ya bụ mmemme tata bụ nchịkọta ya a na-eme ya ugboro n'arọ omenala nke ogbe. Daalụ rinne. Chief, kedu ọnụ ya etinyela anyị? Alụfosis Okeke bụ agbalụsa nje na-akọwakwanụ ka o ji wee dị ihe na-eme once in a year ọ bụ na agụide arọ gụsịa ede eji wee gụọ arọ eme mmemme isi ndị bịara ọgwụ arọ nnọọ mkpokọti ya bụ tata bụ otiti ada otiti ada ga-abụ echisizie echezikwa arụ ọzọ ọka ose ji a na-eme every year ihe nna nna anyị ba na-eme anyị dịkwa wee bidokwa na ya ka njụ oge esa maka na a sị na anya ka eji ama ọka chara acha abụ m na-egwe modern pressing and something kedu
Kedulu Onyade, what is the profit or the return on the investment even Kedulu daily and labor mob in Nigeria mob in Igbo nnọọ rinne daalụ rinne ya bụ mmemme a nọ n'ime bụ mmemme ndị Igbo a na-akpọ ọgwụgwụ arọ ndị Igbo eji ekwu ihe na-eme n'arọ ya every year ọbụla anyị eme mmemme a anyị akọwalụ ndị Igbo nekwa ibe na-abịa n'ihu nekwa ihe eme wee gbochie ya every year a na-eme ya ndị ọrụ ugbo anyị agwaba nekwanụ ife ha kụrụ n'ugbo ọ ya emekwa eme ma ọ na eme ọ bụ na ọ ya eme na ibe ya eme ọ wee pụta ibe ọ bụ na ọ ma eme na ibe ya eme ọ wee mee so n'ọnya bụ uru udo na ya itiezi anọ prọfet ya na-akọwa ihe ya eme n'ọdịnihu n'ala Igbo. Daalụ nne daalụ. Chetekwala anyị abaghị ọzọ. Aba m bụ Chukwukelue Udemba. Yes, ndị chairman Ekpe Nneyi Umueri. Thank you very much. Daalụ nne. I have the Center for Research in Igbo History and Culture. Ebe anyị nọ taa bụ na Ekpe Nneyi Umueri. Ebe a na-eli olili ọgwụgwụ arọ. Nke Umueri ji ọbụla isi Igbo niile. Umueri ji ọbụla isi Igbo niile. Awatara n'anya. O ihe Chukwu mere ka ọ bụ. A na-agwụ arọ. Pụchali wakere. Okwu ugbu a kedu okwu akpara buru okwu ndị isi ka m ndị isi ma nke bịazere ọpụta ndị isi Ọ gbagoro gị ọ gwara m nọ na ọ bụrụ emesịrị m anyị n'ohu mme enwere m ike ụdị nga emela nsete ndị agha chetekwa azụ chetekwa ndị ọzọ chetekwa azụ okwu ọzọ bụ mbọ ọrụ gbagoro gị from where abụ m ọzọ kwesị na ilu Igbo mgbago mgbe egwe nwaanyị ka ị bụ isogbula arọ nwa ma ọ gbagolu gị olili ọgwụ arọ ka anyị nọ ewe naanị ka ada na-agba nye mkpọgbute ọnọdụ mbọ bụ na ọ gbagolu gị ka eji gba mkpu bịa nna gị ihe ama ụwa na be gị mụ na ogologo ọnwụ mma ya amụkwụ mma na be m n'onwe ya ọ gbagolu gị na-aga kedu dịka ichie Umueri ichie Umueri ichie Igbo maka na ọ bụla bụ ichie na Umueri abụọlụ n'Igbo niile ma aja ebu isi yes ma asị m na-ebu isi asị m na-ebu ichie na Umueri ọ bụrụ ya ọ bụ isi ebe nna m ma aja ebu ichie Umueri niile so kedu ozi ya ezi ndị Igbo kịta amasị mma Igbo onye ọbụla gbado anya mmadụ eme na aja ire na arụ na asa aja ire onye bụrụ mma ka o gbue mmadụ iti arọ doo onye bụ mma bụrụ ọtọkpọ nkụ mbọ na Umueri ga-esi wee wete ọganiru Igbo niile nke a sị na ọdụgolo Igbo mma onye ọbụla ehuru nga na bebe baje kaba n'okwu iwe asịra mee na bebe ka ọ dịlewa mma na nwa mụta nwa amụta ibi ya nke nọ nwa na mụ gwara nna m nwa m ya agwa m n'ụwa ya ya bụ na iji bịara ibe ma ọ dị ohweli gị ebe ị chọrọ ka imetụ ụwa mma ụwa emetụkwana gị mma n'ụwa ya abụ Ekpe ọgbara mmụọ n'ụka Nneyi Umueri aha m bụ onye aka olili ọba ili olu ọba
ili olu eli olu m eziokwu bụ ndụ ọgba ili olu onye akali Igbo ọgba ili olu onye ka Nneyi mgbe n'ebe nna m n'ebe nna m oriri elu a Okay, daalụ. Ka anyị na-aga n'ihu. Daalụ nọ. Ndị na-ekele m unu. So, dịka ndị Igbo na-ege ntị, ebe anyị nọ n'Ekpe Nneyi, ebe anyị na-ewetara unu olili arọ nke arọ 2022. Anyị na-asị ọ bụ na ebe anyị na-eme dị gị mma ikpokọta akụkọ na ịgbasara omenala ndị Igbo na-agbasi ya n'ikuku ka o zuo mba. Ọ bụ na ọ dị gị mma ichinyere anyị aka n'ụdị ọbụla site n'ego maọbụ na alụ maọbụ ụdị ọbụla ọ ya amasị anyị ime ka ozi ruo anyị aka ka anyị kpaa ka anyị na gị ejiwa alụkọ ọrụ ka ava Igbo wa napụta Igbo. Daalụ rinne.